Sọsọ tata bụ na amaghị amaghị blogger. Ogechi ka ya Nigeria. Three. Ahụ m blogger. Yesterday you did not sleep. Bịa ndị mmadụ gbakọbata ma ọrụ ejira. Ọ dị ụkọ ya dị. Ya. Cheredu na ha ga-abịa che ma shiara gị ya. Sị wetara m cup ka m na-aṅụ Zolo Bitters. Ma shiara gị ya. Ka ebe unu nọ kwụnụ wụfụrụ the queen mother. Kwụnụ fụ the queen mother. Che ma Mba ha bịa ka ha na-abịa. Ị na-akị ya. You want to surprise them. Omume nwe aka. You want to surprise them. Ọ gị nwa nwa You aka. want to surprise them. Obodo ọdụ na-eru ọdụ na-eru 200 ebe akpọpụta ya. Share, share, O ruru share, 200 kwe mmadụ apụta. O ruru ha o ruru ha They should share. share it so that eru ha Share the live. Share the 300 live. ka ọ 251 kwe mmadụ amapụta ebe ọ nọ. Yeah, yeah. Share the live. I love you too, Kingsley. Yarago, ụrụ pụta ha ru ha 100 kpaa. Na ha bịa lee ndị mere anyị eze pụtanụ nna ugo. Ọ gwashu ị ga-apụtara ịla by force bụ. N'ala anyị o. Ọ nakwa Abuja ka anyị ka ya eze pụta, ọ bụrụ kịta ya chọbara ịfụ. Ọ, Abuja ka ya Abuja ka anyị chọrọ ka anyị pụta so that ka a mara ịma na ka a mara ndị nọ behind ịma na ya. J Park nwere ihe okwu o kwuru aka m ji record ya. So ka ndị nọ n'efere mba akwụkwọ ụgbọ ụwa anyị record n'ife J Park kwuru ma ọ bụrụ na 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 ndị intelligent officers na-eme ihe. He thought he's a wise man, but he's very selfish. You are not educated. God bless teach you. Even your wife is not educated. Share, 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 A na-aga share, inye m a na-aga inye m Ogechi ọ bụghị sọsọ Ogechi ka m ma alụ anyị akpọ m zigzag akpọ m Alisa mgbere chukwu. Chere m agwa unu first, m aṅụọla mmanya dị ọkụ. Ehe, Lee ya, ezigbo lee onye mmanya a. m ji achọ anya. Ọ mmanya Onye a mmanya ka ife ịma mere m ji emeje mma eji wee meje paakị n'eziokwu okwu. Ee, onye a ka ịma Echi afọ egara ele ihe ichi kwara. Ha Mba, bara ọ chi chọrọ- ọ ebe a. chọrọ iri onye a achọghị drink adị mmadụ. This guy ka ịma ahịa ije ụwa chọrọ Lee ya. na ala. Ewefụtazila aka gị. Ị na-ata mmụọ. Ịtaga mmụọ. A Ije ụwa. ga-eruri 200 before Ah, fafụ the queen mother. 1 million. Unu kwa 1 million na afụ the queen mother. The queen mother. Imagine. Unu enwere nkapasị, unu enwebara. They never grow, they never grow. Try to get Godfather. When Godfather. You know when let me take Ezugo. let me take a let me take a let me take a one story. One story. Oh, well, one go ahead. Oh, well, one man of God. Pastor Puma. All those big things that have lost. So mgbe nọ Bangladesh 2010 2011 agụrụ na-ebe mmadụ arụ na be nwoke aka na-eje eri nri ụtụtụ. Ebizie m nke abalị ma ebula o nwere throughout m nọrọ the man na ministry ya anyị na-ekpe chọọchị na-apụta na-apụta na eru ha 500 eruo 1000 oge oge jija ụna n'ụlọ eru ha 1000 oge jija ga-apịawa ihe ozugbo. Ka emekwa network onye a. Ọ bụ onye ọgwụ achọghị m onye ma eji ọ bụ masị. So Who dey zuzu? So karịsịa stop disturbing me. Network, network, network. Look, mmiri ọbụma ekpo enweghị network onye nọ ka Wee sị na m enwe network. Odogwu zoro. ọbụma ọba ka apụta eruo 1000 ka Network. Oh. Ọ ya ka afọ ihe m ji end their life m ka anyị join ya ozugbo. Odogwu zoro. Go ahead, that back up, back, we are back up. We are strong. We dey wait them. So this pastor with one particular prayer ọ na-erezi adịghị ara ikpe ya ebe ọ na-asị ọ sị God Command my enemies to make mistakes Amen. that will advance my life. Yes, so And ọ na-awụ kwuo ya, people ya don't sị ya sị gị understand. chere ya, ya sị gị ekpegbula ka ọ kọwara gị ya. Ya sị gị, if not for the mistake ụmụnne Joseph mere, Joseph agara n'ebe ọ nọ today. I'm telling you. Gara anụ CEO. maka Joseph. Tell If mistake igburu ya gaa ree, if not for the mistake igburu ya gaa mụcha igbu ya, tụ ya ma n'olulu and everything. Exactly. Buru ka akụ na ndị obi. Bubu abịagokwa live. Buru ka akụ. Bubu abịago. Bubu. Ọ bụghị na afụrụ anụ Bubu. mother. Bubu bubu bịara, ọ na ọ bịara ebe ozugbo. Bubu. Anọ m with queen mother ka m gaa na dibịa gwọrọ ọzọ. Ọzọ. Mana ọzọ bụ Ọ bụ mmiri afụ m. Ije ụwa na m afụ dibịa gị. gwọrọ ọzọ. Ọzọ. We no dey talk too Gaa ree phone gị. Were ihe oji Gote another phone. ya wepụta ya n'oge. Otu birigo. The arrest awụghị, ọ dịghị ka surprise. It was We it no was dey it was Network na ọ nsogbu na-ebe ebe a a. na it was intentional act. Ị na-anụ olu ya, ọ nwụrụ na panel ka m nọ. Anọ m Hello? anọ m na anọ. So ihe m na-ekwu, gịnị? Are you hearing me? The act was intentional. So atụ onye nwee nke o ji ya kpapụta ka enene. It wasn't a Ndị afụ ga ebe amachi. Okay, tap to camera. So it wasn't a mistake. Ya. Okay. Mba, ewofugo m ewofu kpamkpam. It was never a mistake. Or would a mistake at all. Share this And live. Share this live. Share this live. Share this live. Right. Anything. Ṅụga Share this live. Share mmanya, this ṅụba live. mmanya, Ọ ṅụba ka mmanya, mara boy, ṅụba ọ ka mmanya. mara ọ dịrọ mma. Anyị ma na ha ga-eme ya mmadụ ka anyị ibu ji ụzọ gba mbọ lata na-eche ha. Ọ dịrọ mma mmadụ ibu ụzọ ama okwute, mana ihe m na ya, ihe m kabara ahụ na ya wụ onye bido ya finish ya adịghị ama ama. Ọ dị very very necessary na mmadụ bidoro ya finish. Okay, ọ na ogwe ịbata on Thursday na abịa oge ka ya bịa. Share this Oya mma. live. Share this Ọya mma live. be m, ọya mma, ọya na be m. Ọ ndị a ka iji gwa maka n'ife nwanne. Onye Share. kere bịa, onye kere bịa kpọta ya na be m, ọ nọ na be m. Share, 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 share. All the yeah, we're almost 1,000, up from 50 people. Share, Olu share, 45 share, people, share, up from 45. share, Elu ụwa. share, share, Yeah. share. Keep on sharing. No, no, no. Ele governor onye oshi ya kpọga governor. Keep sharing. Keep Akụkọ sharing. m Keep ụjọ. sharing. More 20 people to go. Share, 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 share. Akụ oya unfair. Akụ unfair. Ọ ga-afụ iru Unfair. m Attack. today mgbe ọ ga-afụ iru m today. Mgbe ọ ga-afụ iru m mgbe anyị ruola Abuja ka ọ ga-ama onye na-ekwu n. Bịa, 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 Man hero of the na 1,000 Lucifer something. himself. The Bịa, devil bịa, bịa, himself bịa, ka zie na-echozi ime ife ugbu a. Bịa zie onwe gị, bịa zie onwe gị. Echega m governor eziokwu, chega na ndị otu ya. Lee, lee, look at. You no dey shake. Hello. Are you shaking? Enwe ife na-eme. What is Who dey going on? Who dey zuzu? Who dey zuzu? Who dey zuzu? Who dey zuzu? Una dịkwa ready for the Second World War? Una dị ready? E no be who starts dey win. Na who una dịkwa ready? Are you guys ready? Ndị niile bịara bịa kidnap una dịkwa ready? All of you face una una dịkwa ready? How una dey? I know you guys miss me. Ke nke na-eme afa. Chief Pilot, I greet you. A ga-elezigbo test ike ahụ ike. A ga-elerela ya na anọ m na ya, anọ m eche ịma na ebidobe m. I never start. Cheregodi. Biko Ịma na kwalụ. ebidobe m. I never Ati oge even biko start. kwa, biko kwalụ, biko I kwalụ, never biko kwalụ. start. Ebidobe m. Cherenụ ka m bịa. Ana m abịa. Odogwu apụtago. I intentionally came back to Nigeria. That doesn't mean that I didn't know that this arrest would take Of place. Anyị dị course. n'Igbo dị n'ozi. Ama m ọfụma. Of Anọ m course. n'akụ nkwụsị ike. Anyị dị n'Igbo. Enwere m mmadụ and they did not disappoint me. Everything you guys work for, unu chere ọ gaghị adị possible. Anụrụ m na JPAC a ga-eme m ihe a mere Udela. Anụrụ m na governor onye oshishi na a ga-eme m ihe. Ee, escon escon Ati oge wee bele face ụcha butuo. na-ara n'ibe. I am coming. Just relax. Evidence mụ na unu, get ready for another woto. Ọwụkwa onye kpọrọ polisi na-emeri o. Sure. Ị na-ebi person call police. Bring your contact, make I bring my own. Akpị nụrụ onye kwuru okwu mma, egosi gị iru ya. Fadi too much. Bring your contact. Aga m We bring our eteki own. my time to come and greet ụmụ Igbo. You guys really showed me love. You guys really ịmana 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 anọ m na nga shi who is they had to order extra security ka ụdị mmadụ dị ihe a. Station nwụrụ n'ọkụ, course from up and down, station nwụrụ n'ọkụ. Amara m na ọkalịsịa dị like this. Nwanne, unu emego m ọgụ ọwụ nwa mere onwe m. You guys brought me to a timeline. People stood for me, people loved. Ay, Chineke God. Aga m abịa kelee people that matters, people. Hey, Akụ Zion. No, I owe you, my brother. I have not even started. Daddy, Daddy Ebuka, Power pass I owe you power. Everything in this life. Mommy, Adanne Hope Uzodimma, mommy, I owe you a lot. Contact karịrị contact. Like everywhere we are hot. Ndị police are na-ajụ what is going on. Onye ọlachi, onye ọlachi, go dị mmadụ dị ihe a. Nna, ebe ka isi, go and ask. It was crazy. And they were comparing to beg them, eh? Bingo. Nna, JPAC, get ready to have a very, very tough year. Akwa ibidoro, na you start o. Na you start. Na you start. Thank God for people that stood by me. Thank God for people that didn't give up. Thank God for people. And I stood my ground. Jụọ ha, akpọgidere m ha ọnụ, kpọba ha na station. You know they will not video that side. Akpọgidere m fa ọnụ. Kọgide fa ọnụ. JPAC na-agbara m ọsọ. JPAC could not stand in front of me. Akọgide, ahụ m akpa aka na-ara gị n'ike. We must test your ike. Aka m na-akọ ya till tomorrow. Ndị police na raising biko nwaanyị ozu n'ala. It was hot. Fire was. Ịma ha ga-evidoro unu that side. They took my phone because ha gwara ya na m nwere ike ịkpọ bịa ndị IPOB. JPAC si na ọmụnwa na-azụrụ unu egbe. Ndị ogonmen, JPAC si na ọmụnwa na-azụrụ unu egbe. JPAC si na ọmụnwa na What's in my phone? I record it. I called it private. Ma ka ezi aha ya emu ex-convict, ex-convict si na ọmụnwa na sponsor unknown gunmen. Ex-convict si na ọmụnwa na sponsor IPOB. Nna, eh, na you guys start what you guys cannot finish. I love you so, honey. I love you. You are a darling. Akụ a A lot darling. Of face, but you cannot A see lot of them. face ị See, ga when we reach Abuja. Akụ akụ So that mmadụ they will not akụ know those contact who are on the ground. Ekwuwabeghị m okwu, but Daddy Ebuka Obi, you Etu o si are wee zobe Chineke mess ya, gọziere m anyị zobekwa gị. onwe anyị. In fact, eh, these people, ihe ha planere m, JPAC wasted. Ama m ndị bunyere ego. Ị ga-waste more. You go waste more. O richaa na ego You go agwụla. Waste more. Ego agwụla. Just relax. We just started. Ego ole ka o wesịrị? O were go We keritila. just we just started. Anyị just bido. Get ya ready. Ihe dị ọkụ ga-ajụ oyi. Ọkpịrịsị ụmụ ya, ihe ga-dị ọkụ ga-ajụ oyi. Akwa unu bidoro, enweghị ebe anyị na-aga. Let us see how everything will end. Ajọsịrị m lọta o ka m rie nri. Lekwa executive treatment. Unu nyeziri m security mee ama ame ha afford. Unu were ezi security na-eme ha afford nyezie m. Chineke gọziere m unu for giving me the security I never thought. 500 meters. Who is who? Who is on the Oh, so thank you all. Unu agbalị ka unu anwaka. Unu anwaka. Unu mara ee Chineke gọziere m unu. Ụmụ Igbo niile da ke nna ndị si obodo oyibo ahụ. Nna, eh, my follow, biko nu get ready. My birthday, I'm gonna announce it. Onye ọbụla ga-abịa. I will celebrate it to show appreciation. Thank you unu niile. Ụmụ Igbo si all over the world march down massively. Massive. Hey, ka m lapụwa okwu because okwu juru m n'ọnụ. JPAC, ị pụtara sị na mụ na onyi na igidere mụ na onyi na bed. JPAC, you will suffer. So unu nna JPAC, ị pụtara just to come and damage a young man. Eshi ya betray mụ. You came out to damage that young man. Eshi ya betray mụ. The guy actually, "I will not betray Oge. Oge didn't do anything." You came back, chinigidere mụ na ya n'elu bed. Nwanne, your damage enwe ebe ọ ga-eru. Onye onye isi gị hapụ oge echi, enwe ihe o mere gị. Gị si onye bịa betray mụ, onye agwa gị no, he will not do that. Ga-apụta a young man, ịma na odi na ahụ dapụle ga form na ijikwara gide ebe ọgba ọtọ mụ na ya n'elu bed. JPAC, ya ata afụfụ. You will suffer. Ana m thank Zion Ministry for their prayers. All of you that put me in your prayers, may God thank all of you. All of you that put me in your prayers in the Zion Ministry, all the Zion Ministry prayers, may God thank all of you. May God bless each and every one of you. Thank you all. That's it. JPAC, you the rules of Anedo. Ibido n'ihe imam finish. Anedo, the rules of Anedo, you cannot have Even your some sister of your or your brother with contacts enemy. got to realize almost. I should For go. that a fact, na JPAC nwere issue. JPAC, your highest contact with my best friend, ya should go again, and you do it. Your highest contact onye with my best. Akwa ma akọrọ gị akụkọ. Ya eti oge ọwụ gị nwawa onye a. JPAC, I ịhụ na gị na ex convict, gị na ị mara gị ex convict na mmadụ ọ na-ajụ oyi. This man is ya na-agba ex convict a na-agba chọọ ka m si mmesa ya anya na-agba tikitikitikiti ya hụ m ha niile agbalaga. Ọ chọọ dị ka oge eche hụ ya anya tọọ ya na-ezogharị n'ime moto ya epushie gị. Ex convict iju oyi, you look so on. That's it. You need help. Ama you need vitamins. Ex con egbecha unu n'ọnụ m. M ga-egbecha unu n'ọnụ. Ex convict ị na-ajụ oyi. Nne nna ahụgodi ndị bịara ime m arrest, ụmụ nwoke amụ unu acha unu apakịala unu bịara ibute Nigeria World War. Unu na-achị akwa ihe mụ na unu kpatara dị a. I'm not a unu enwe unu unu enwe from A to Z. Ebe ahụ onye nwanne m nwaanyị jedebe na nga erigbo m. JPAC akpọ m anụ agụụ. JPAC Ihe kpọọ a m anụ agụụ. JPAC. Ya ala jekpụrụ nwunye ya na-anakpọ ụlọ ma akpọọ ya, ọ na-akọrọ m nonsense. I just dey look una JPAC. dey laugh. I just dey look una dey laugh. Agbụwa Hausa. Ife i bidoro ya ihe finish ya. This is just preamble. We are just starting. Na ka ọ kwọjọs ịbịa too ma Ọ ka ịdị ready. We are starting. Aya ewetakwu mmanya, don't worry. Anyị ka na-ebido Ọ na ebido. driver ga-ebute ya wuo. JPAC, lee mụ. Ngwongwo. JPAC, lee mụ. Ngwongwo. Amala bara bara igwe ndị mmụọ. Enough of you have exhausted your time. Thank you. Lee mụ. Ngwongwo aka ngwongwo akarịa ha chọrọ. When you came back purposely for this, ka m lụọ ọgụ a Ngwongwo aka. once and for all. Ngwongwo akarịa ha I chọrọ. want us to fight this fight once and for all. Onye gba ọsọ mpe ya. Onye gba ọsọ mmanya. Onye gba ọsọ mmanya. Ịghọtago? Onye gba ọsọ mpe Onye ya. gba ọsọ mmanya. JPAC na Escom na all of you, Kingsley, JPAC, intelligent fool, get ya no ready. Thank God ihu gị mechara pụta. I told you na ọmụnwa ga-arapụta gị. I told you na mụnwa rapụtala gị. Agwara gị na ọmụnwa ga-apụta gị. Agwara gị na ọmụnwa ga-apụta gị. And arapụtago gị. Cool unu down. Anyị just na-ebido ebido. Make everybody get ya ready. Akwana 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 chọrọ ịbịa intimidate mụ, right? Unu dị over 30 men. Ele nke ibu. Bịa n'ụwa. Over 30 men. Unu dị over 30 men. Come on, come on, come on. N'ime laga. JPAC, ihe pụtara big damage. Ibi Elekwana ya. men mount. Men took up them. Webe JPAC, you are Eshi the anyị jechara biggest Abuja mana mistake after you na have Abuja. made in your JPAC life. nọ ise n'ime You kuje. shall see to the Mana end of asịzi ya this. JPAC. Get ya ready. Ịbịa ị pụtara bịagwa ndị mmadụ na Ogechi nọ n'Abuja. Na Ogechi paint Abuja. And you keep leaving your footprint. People are na-abịa na-epulere m ya mana ahụ ihe na-eme. You know, It is too small. It is too small. Ogechi will never come out. Aga m eme gị ihe mere Udela to the end of the road, to the end of the road. Onye ahụ chọrọ ije a fight m, mụ na ya aga fight. But JPAC na Escon get ya n'obi. That person only chọrọ ije a fight, mụ na ya ga fight. But Escon and onye oshi and the onye onye a na-ara n'ike get ya already. The war will get so sweeter. Save my video. Iji pụta be damage a young man achọghị ibitere m unu na igide mụ na ya n'elu bed. Let me tell you, adịla m above scandal. Adịgo m above scandal. Enweghị scandal gị ga-eme m. Enweghị scandal. Anọ m n'ụlọ nga na-epulere m ya. Shi m lekwa ihe na-eme m. Shi m relax. We are just starting. Onye awa odo bụ onye ma ya ma mmadụ. Akụwụ one in a million. Akụwụ mmadụ ka ọwụ. Tara m aka. Akụwụ contact. Mmadụ ka ọwụ. Ịghọtago? Atara m aka. And e nwere ndị odogwu m achọghị iji ihu ha. E nwere ndị odogwu m achọghị iji ihu ha. Which they will surface in due time. Get the man ready for my celebration on my birthday. Ọ ga-adịkwa hot. Okay, mụ na gị yi uniform. Mụ na ya ọ ya nụnụ. Akọdụ for plan o. Hey! O wee fọ fọ. Egidekwara mụ na akụ n'elu bed. Nna igwe pụọ nụ biko. Anọ jamba. Anọ mba jamba. Emesigo m ihe unu ga-eme m. Unu mechara m ihe unu ga-eme m. Ọ nọ na-ewe ọchị ya na J-Park na wọchị ya na Unu mechara m nwunye ya ihe na-ekwu unu ihe o ji ga-eme life m. nwunye wee na-eji so na akaụntụ wee Ihe ọla unu ga-eme m unu emechago m. Akwa gwara m ndị akwụna unu kpọtara bịa na a ga-atrash. I no tell you. Nwa. Ka ịhụgo ya. Ọ dịgo ọ dịgo. Ọma ndị unu mma. Nwere m ike like ihe ọ la. Eh, this is just the prayer. Achọghị m gị like ya. Agwara m gị akwụna na ịjọsọ ka ị bịa gbagharịa agbagharịa na a ga-edelete gị. Iru Achọghị m gị like ya. Enyi m like ya alone. You didn't like ya. ọ na-akwụna bịara na station na-eche Ogechi na na-ele gị. Just zuzu ka ha mee ihe. Enyi m gị like ihe na-ahụ. Achọrọ m ka m like ya alone. Ọ dị na That ihe far m. market. Ọ manager gị na. Manager m. Pastor. Hello? That far market. Agwara m gị bịacha bụbọchị Akwụ ọrụ ịbụrụ gị mmadụ ala. Nobody. Contact ya. Anyị nọ live gaa na Facebook ịfụ. Gaa na page m. Just get ya ready. Ọkụ ga-adị over. Onye Ọ sị ka gị na-ekele. Okay. Manager, Pastor. Hello, man of God. Mother. Pastor ebe a. Pastor ebe a mechakwuru ebe akwa.